Alright, ndị be anyị na-atasigola otu from my own end. Ndị nna anyị nọ n'ebe Ogbuevi ndị nna iyom ma niile ana m ekene unu nke onye chiri nya zere. Ibe m ji bịa n'otu a bụ na etetele m ụlọ otu na-enwe aṅụle dị gburu nna m ụtụtụ ọma tagola Hamadike nwa George ndị abịazie na ọgbakọ anyị nwa abụọ na m voice ozi izi mvụlụ bụ ọnwụ onye nke ede mana nke ntili mkpu bụ nke nwanne anyị nwoke bụ Nzedigwe Nnasho Odel bụ ndị si I think Indonesia maọbụ ebe na-enwe bata ya bụ na ibe anyị na-ekwuzi ibe anyị na-ekpe na anam na-ebu ọnwụ mmụọlan mmụ ndị ikom mmụọlan bụ ndị ọbụla ọba bụ nna bụ ndị bụ anam echi maka na mmụ nwaanyị na o nwere onye ji n'aka na aba niile ya nọ si na anam mmụ ikolobịa anyị bụzi ọnwụ ọ jọrọ njọ bụrụ ibe mwute mana mụ na onwe m ọ bụrụ nke igwe mmadụ ọ bụrụ m ibe nkụja chacha ọ bụrụ m ibe nkụja ibe o jiri ọ bụrụ m ibe nkụja bụ na ọ bụrụ tata ka mmalụ nke nji mara mmadụ n'ụdị ibe ya abịa na anam maka na ọ bụrụ na ịbụ onye ụka as in a Christian ịma na Bible the book of Revelation si gị omemma mmelụ gava omenjọ mmelụ gava ọ bụ na ịbụ onye ọdịnala ịma na mkpụrụ onye kwụrụkọ ya wọrụ na nation ya bụ Chukwu kere ụwa ya balansị ibe niile anyị na-eme ibe o jiri ata amụ beta ọ nara ewute mri nne bụ na ọ bụzi gị ọ bụrụ nwanne gị ọ bụzi nwanne gị ọ bụrụ ọhụ gị maọbụ ọ bụrụ nwanne ọhụ gị ya bụ na o metụ uvoye na o metụgo mma niile hụrụ m ka isi oke na ọ bụrụ nwanne m nwụrụ ọ bụ na anya bụ ibe a na-emekpere m arụ na nwanne m marụ di ya kekwa na ibebe na enwere m ọgwụ n'ebe nwere maọbụ na o nwego arụ mmụ na aba ji jeko mbụ ya bụ na o metụ uvoye na o metụgo mma niile mana ibe na-eme enwe nke ya eme n'iru kaka eziokwu ka m na-agwa anyị nke ya eme n'iru ka ibe o ji bụ na nke ya eme n'iru ka bụ na ibe anyị na-abụ nnọọ bụ result of our actions and inactions maka echetara m na conference Anam Transformation Movement conference anyị na Mmihu na enwere ụmụnne anyị na-abụ Ikechukwu Francis Chinwụba nakwa death of my brother Anthony Shibata bụ topic ibe abịali treat bụ maka ibe nwe na-eme nke ndị oyibo na-akpọ repercussion nya ka anyị bụ ndị Anam Transformation Movement nakwa ndị ọzọ it's not just Anam Transformation Movement mana ihe ji egwu Anam Transformation Movement bụ na ebe ọ bụ a group m bụ a staff and I'm a member active so ọ bụ na anyị nọ on ground na-eme ibe we are not just advocating for the girl child education anyị bidoro na-eti mkpu boy child education because ibe na-eme n'unu n'anya nne na kamara bụ ndị nwa na-eje ma ego mbute ma ozi joboro ibo the educated ones among them are actually not in this kind of ka ife mmakpe ya the abnormalities adiro rampant within the educated ones no na nwa ga gụrụ ahụ ibiela anị ịlụsi ụlọ ovu lụsi ụlọ mgbarụ na bụ bite ego mbite dị asị na ị na-eduji oboro ibo nwere ebe akụrụ ukwu osi ọ bụ na ego dị olu ebe ọwọta ya and then ọ bụrụgo no ibe ị chọrọ bụ ije ibe ego mbute in your life na ọ dị gị ka onye ọba akara aka gị gụdịga akwụkwọ anyị na-eti mkpu ya n'ụlọ maka na oke o teka aka nne from Easter day anyị anọrọkwa n'ụlọ bidokwa ekwuwe
The ugly parenting I witness na Anam is the repercussion we are reaping today and more is to come. Na ya kwụsịrị ive maka na nwanne gị na nke na nne gị na nna gị lụsịrị ọrụ maọbụ na ise ndị bụ na-ego alụsị ọrụ maọbụ na ọ nwere onye ma bụ onye agbata obi unu maọbụ na ndị bụ unu mana ọ bụrụ nne gị na nna gị ma peje ebite kama eyi ebite ego zụọ mmadụ n'ahụ ebite ego si ya jebe obodo oyibo ije obodo oyibo na anyị kwuru na ọ bụrụ njọ mana gụsị dị gị akwụkwọ gụsị akwụkwọ ilu obodo oyibo arakata ọ bụ na ori ka ihe ezu I am not a preacher just easy you must do good mba as long as you are an adult you can choose. That is my philosophy. You can choose ichi ime mma meve mma ichi ime njọ meve njọ mana nke ọ bụla ị na-eme ọ bụla ori gị ezu gụdịga akwụkwọ n'ike ịzụta ori nwe ọ bụ na iburu akpa ego ha na-agba ọsọ ibu ebe a si fire danger or something at least ka ịgwa ọnụ the sign mala iwe ọ bụ ka ịdị ndụ na ebe ata nwee lie nyaba ego mana ị na-ekwe ọ dịka oh she's not controlling millions or billions that's why she's saying so. No, ọ bụrụ ya. Is it about it? And then ndị nna anyị nọ n'ụlọ anyị bụ ndị nọ n'ezi ma mbotu ndị nọkwa n'ụlọ this evil that our parents are committing against the children now, ihe ọjọọ nwa ndị nna anyị na-eme n'ụlọ against the children, because they will like if we are not doing them favor or the youth are their parents are actually rooting for them, it's actually an evil. Maka na ngo abu parents na-eme evil onye nwebu youth tata nya ya bụ nna echi nya bụ fish of Anam, so ọ bụzi na all of us jebezi ego. How is Anam going to be tomorrow without education? Ka anyị jebe na akwụkwọ maka na anyị na-ekwu okwu arọ na abụọ gara aga. Yes. Ọ bụrụ na anyị akwụsịrị ya, the worst is to come. Anyị na-ekwu okwu na arọ na abụọ gara aga n'ụlọ ọ ga ya na-aga obodo Anam nke wee luo Anam nke ovu onye nna bụ ibe gwala anyị na ozi ọma anyị na-ezi dị mma mana ihe anyị na-ekwu abụrụ ya na ndị gụsịrị akwụkwọ na-enwere ya agwago nwa ya jebela obodo oyibo na-eri mgbara nne ka o jere obodo oyibo nwere nyabasị ya nya ibe niile ọbụla ibie na-eme nya mere ọbụla mmadụ ka ibie na-egbu nya gbuo bụ oteli ego na si ire nya chọrọ na ebe ọ bụ na anyị si na ụdị ego nwe a na-adịtụrụ aka maọbụ na onye na-eme a na-emerụ nke maọbụ nke ọzọ na ire nya chọrọ bụ ọ bụrụ na nna nwe ya akwụnya gọlia ụlọnwa nya na-ekpo ya anya nyapụta ụtụ nya galia ụlọnwa litiko n'ebe na ozugolie nyaja anwụ nya nwụrụ ibe ọgbe ive nna mmadụ kwuru nwe ya n'obodo oyibo mana ive o ji akaụntụ anyị bụ na ive ọ chọdebebe ego but the danger abụrụzi ndị nne na nna na-eme ive we n'ụlọ. The danger now bụ na ndị youth wee na-eme ive a na-push into this evil. I call it evil because ị gụrụ akwụkwọ ị chọrọkwa na mkpata ego eji malụ ndị be anyị na-asụ mkpata ego eri njipụta ụwa ive nna anụ bụ mkpata ego akịrị m anụ bụrụ m nke m bute ego wee before ị na-ebute ya bụ ị na-print ego mana ọ bụkwa nọ destin ka ị chọrọ ime na igụdịga akwụkwọ ka ị mara arụ maka ị nwere ike ibu ide ego mara ejide pen 50 naira delikolego niile wee taidela avụ made even mara ejili pen 50 naira delikolia nya bụ na ime nwa na-aga mara asị na hey what is the cost? The cost bụ na nation will balance anything anybody is doing. And then ikekwanne ị na-ekwuru maka igwu a sị na ị nwere jeep na ịlụrụ nọ n'ime nke a iwe dị na-ekwu na that is your inaction and ihe anọ ogwu ya na ikwuru ihe anọ ogwu ya funny enough ikwukwu ekwu nwere ike ịnagwu ogwu ya
maka na ọ bụrụgo na ikwusie mana ndị na-agwa anụrọ ịnọrọ onwe gị at peace. Oziọma Francis Chinwụba na Anthony Chibata bịalizie na mmikwu no iwe ghọrọ mma ụlọ anị nọwu n'obodo ọ bụrụ ndị mbute ego ọ na-arakọta ma ụlọ aspiring mbute egoist ndị na-aspire ije mbute ego iwe ghọrọ bụ inwelu mkpo tụwa ndị Anam Transformation Movement n'ebe maka na onwe ya bịalụkwa anyị sị na ụlọ nwunne n'anya magbusi onwe ya dịsị na Anam niile nọ ndị mbute ego mbesị na-asị ọ bụrụ ndị mbute ego lụrụ va niile ọ bụrụkwa ụlọ va lụrụ va niile na ụlọ nwa niile dị n'ụlọ eluru omu va niile amakọ ọnya ọnụ oluru m ka m dị ovu nwanne m ya anwụ anwụ oluru m ka m dị ovu nwanne m ya anwụ because of recklessness because ọ bụrụ na iji educated education is not just ije ụlọ akwụkwọ mana ndị nne na nna the first school bụ family mana ndị nne na nna anyị nọ n'ụlọ na bụ ụmụ nwoke a na-akwanyebe jekunje ebute ego jekunje ezuvo ori jekunje egbuve mmadụ adị na na-akwanye mmụ ụlọ anị mmụ agbụ ịvụra na onye butela ego ji enwe di and these two sets bụ our future. These two sets bụ our future. Nya bụ ibe wutere m rinne mana oluro m omi ọkpụ because na ekwuru m ya oge ọ dịka na mma mara ibe ọ na something ekwuru m ya ekwu ọ bụrụkwa na ekwuru m ya just online mana ekwulie na aragata obodo Anam na-ekwu ya na-agasiga from Easter day na ndị Anam Transformation Movement ebidokwa ọzọ and I'm using this medium to invite anyone ndị ọ dịka ọ dị anyị unu bịa join na is voluntarily anyị anara akwụ ụgwọ bịa ka ikwuo na onwere ike ọ bụla na ara iji ekwu ya adịrọ mma bịa ka ikwuo ka ha gwara ndị nọ n'ụlọ okwu ndị nwa nọ n'ụlọ maka na ndị nwa nọ n'ụlọ bụ ndị na-eje elanị na-ebite ego onye alụsị ọlụvụ mgbara obulubunye nwe ya ndị travel agent elie nkeba ya eli ndị ya eme fake visa ndị ya ọya abụba ebuju obodo ibe deport over ma ndị ọya abụba lụọ ebe ọba banye n'ime somebody si m kwụsị preach this thing because some of these people na donate na support na ATM bụ ndị mbute ego I say okay beautiful ọ bụ na anybody jiri maka na m na-ekwu eziokwu kwụsị ịsupport anything he or she sees as a vision I owe you no apology. And the funny thing is that ideology nation melia that it must have a follower whether positive or negative is either na mmiri ya agalele igbochiri n'ụzọ mmiri ọ bịakwatuo ụlọ ọ ya agavelili ya bụ na iji nna mmadụ na-ekwu eziokwu si na ihe ivụla na-eme maka obodo na ihe ejirozi na-etinye aka fine onye kelee enu ka ha na ya eme onye ọzọ ike onye nwa abụrụkwa onye Anam onye nwa support anya bụ movement maka na this thing is natural nke anyị nọzi na-egbu igbu onwe anyị why not ka anyị yere ji na-egbu our boys na-egbuzi onwe anyị mana ọ bụrụ na unu ma the law and science of nature man na the strongest thing in heaven and on earth bụ blood. The second thing is water. Ibe na-shed the blood. Why na onye nwaanyị shed blood or mala or live or the principles of nature. Okay, na mmadụ kpasụrụ gị iwe ma ọ bụ na nke na mmadụ mesịrị business o lie ego gị ọ bụ na the only thing ị nwere bụ igbu ya ihe adịrọ ndụ na anwụ ihe adị ndụ okay no my brother it's actually not another man who for fancy kaba believe on better and me who ya maka na even obe eziokwu like somebody saying this kind of album you are bringing out what the world wants even in Christendom what is trending. Yes, the life they live. I am from a Christian background and a very staunch student of ordinary, so I have balanced the two, and whoever what the world wants may not be what will save the world. Thank God, when chains of business, even my generations to come, because I have chains of business, I choose to suffer it. Instead,
30,000 jegolu one shoe now. The highest in golu shoe 10,000 naira. Because that I don't want to. Actually, so often that this thing is not what the world wants. It is perfect. It may be what will save the world, and that is what matters. To me, that is my philosophy. That is my philosophy. Let me tell you, it had the rondo. Makana nikisi bia. In a joke and believe on a name. Let me tell you, go on read your Bible. You are from dust. Even at dust, no ribobahane. And that is your umbilical cord. Your lineage is potable. So you like an alcohol to na kona gaeli and ya tolege to a carrier and ya toge. Make sure. What the Roma be even why now, say? Or the Roma. Jevena aqua. Colombia, I Jevena aqua. Aqua broso, no need feeling na ito go ije solomola ne patalen na mano even. And I'm transformation movement with the help of at least one person that I've already invested in adult education, Dr. Nora Anselm. I will adult education. Our center no would not modora ne. Some modora called you are the next place I eat him, and if I get in where bego do, but I knew where a guy is for salary in developer. Even adult education, and you will learn, even abroad just to memorize, because our system of education is so messed up intentionally that neither develop a memorial Ibulu container ne memorize even Marokologe. No, we partnered with Ordinary Foundation, that is Igbo Heritage, and Akuziligi. Amamive the natural science in Igbo way. Opuro ije kovalege na fire jiwe megete we da Antioch Edmond Stunt in 1904 crossed the river of Bangladesh. All these things are crap. It doesn't help. Even in an adult education center, we teach life. That is why one of our teachers now be once in a month, now be all the way from Abia State. You go to adult education. Education, we are not talking about certificates, we are talking about education. But right now, the majority of our parents at home they failed us. They have failed us. So we only have to redeem the time, because the day is coming. If we don't arrest this monster right now, the days coming is more evil than ever in our vocata. Makano onye mal nemal. Onye na amaron. Onwara rojima. May act in ignorance or may act in knowledge. The natural law is that balance. Nature will balance it. Nyaka njibia na nke otu asika ngwa anyị na ọ bụ na anyị ejidere ive we na-eme na nke dị n'iru ya ka njọ, mana achọrọ m ka ọ ka njọ. Nyaka ndị ọ dị ka ọ dị m na mụ ji eti mkpu na-agagharị. This is our symposium. Though the way the leaders in our transformation movement, fashion days, instead of 8 days, we are going to do it for 4 days, because I am where I go. So I am a Bronabo for a day. Biko, open all the Gikodian, be a sonny line, but bear in mind, Nayana Kurogo. No, what I can do for my community, not what my community can do for me. When I bebele na say, Omema meregawa, Omenjo meregawa, Anya nelo wanelaniyo, Onyo bona ganarogoya. This is one of my songs that's coming up. I know it's not a pleasant thing, but I'll tell you that Omema meregawa, Omenjo meregawa o, ibe Chineke necha anyị o, onye ọbụla ga-anara ụgwọ ya. Yes,
ihe anala ụgwọ gị mma anala ụgwọ m. So I love you all with the wholeness of me, everything in me, my spirit, my body, my soul, my heart. Avụrụ m ndị be anyị n'anya. Ọ dị m ka anyị kalesịa, ka anyị dị mma. Ọ dị m ka ya bụla anyị kalesịrị. Ya bụkwa na ihe o ji bụ na ndị otu anyị onye nweta 1 naira tinye ka anyị dị mma maka na ibe ya na-eme ọ dịrọzi mma. Ọ dịrọ mma cha. Alright, Anyukwu, Mama, please try and drop the Anam Transformation account number. Okay, I'll do that. Thank you. At least from Anam voice, now I will go a whole lot of supporters. Yeah, or did easy and few things I name. Boss, we are not less than 20. So boss na convey from one community to another. I go to Oji. Makani ya kpọrọ muduru ndị nne na nna apụta ọ bụ na ichere Oji. Maka muduru ebe gaju. Yotago, yeah, George gote mmiri gote nke ọzọ. Anyị niile na camp ndị si Lagos. Anyị na-eli nri. Anyị anara agbanye ego nke anyị ji si Lagos gbara East. Mana anyị lụrụ ene na Anam Transformation Movement is catering for the transport, feeding, in case of emergency, health, and every other thing. So I really appreciate us. Thank you very much, Anyukwu Emmanuel. Thank you everyone that tuned in, even though this is impromptu. I really love you from the bottom of my heart. And Anam Yadem Mao. See that, but this thing is a phase. Oh yeah, Gave. Ọ na-ewu ịma na ndị be anyị na-eme ovu ive wuve onye ọbụla wee n'ebe so ego mbute na-ewu mana ibe anyị chọrọ bụ ka owu ga ọsịsọ it don't do, as in it don't do ka anyị jeve na akwụkwọ. And the world is a global village now. Ebe ọbụla ị nọ like nna agwa my husband, I don't even want to be emegide asị na mmadụ na m elugo 50 years and I'm still living in Lagos. I won't do that. My desire and even now walk through is that anything 50 years, 60 years, not be now because the world is a global village. Everybody knows as long as you are connected to light and internet, you can do anything from anywhere. I've not been to China before, man. I know my banana nebu better from China. We say my connections. Nebu better from China. Nebu nyandi nelen, but this is the power of internet. The same thing na atụ na China, na atụ na obodo Igbo na anata. So open no migration or something, any pressure, it doesn't really count. Men, ụmụnna m ka anyị dị mma, anyị adị mma oha. Ma ndị lọchọrọ mana vachọrọ anyị adị mma. So from me to you, say good morning. Thank you.